Oriaku Francisca nwiji amaka Nnebe abụlụgo onye eliri na ngwurube ha dị n'ụmụ ayọm amenyi ọka. Ụmụ ya na ndị na-eru uju bịara nnọọ nye nkwanye ugwu ikpeazụ maka mmemme elimozu ya. Ha kọwara ya dịka ezigbote onye ụka bụ onye na-anabata mmadụ ma bụrụ onye na-elekọta mmadụ. Kere Chukwuchukwudị wetara anyị akụkọ o si gaa. Mmemme enyimozu nwaanyị a na-akwa bidoro na ụlọụka St. Peter's Catholic Church Nkwele Ọka, ebe ndị mmadụ gbakọrọ ịkwanyere ya ugwu ikpeazụ nke Reverend Fada Donatus Esiegbue yanakwa Reverend Fada Peter Chikelu na isi emume Ajamaz. Na oge okwuchukwu ya, Reverend Fada Chikelu kọwara na onye otu Kristi bụ onye na-emepụta n'omume ma kwudosi ike na nkụzi na okwukwe n'ebe dị nwenanyị Jesu Kristi nọ, nke enwero nkụzi nke ọ na-ahọrọ ma nke ọ na-arapụ. Nwa ya nwoke bụ Maazị Adolphus Nnebe kwusiri ike na mama ya bụ ezi nwanyị, bụ onye zụrụ ụmụ ya n'ịfụnanya yanakwa udo, nke ọ gbara mbọ na ụmụ ya bụ ndị eji nkụzi nke Chukwu wee zụ, nke ọnwụ ya bụ nnukwu ihe mwute, nke ọ gakwara n'iru nye ndị mmadụ ndụmọdụ ị na-ebi ezigbo ndụ ka ha ka nọ ndụ. Nwa ya nwaanyị bụ Odoziakụ Eunice Ifediogo kwupụtara mwute ya maka ọnwụ mama ya, ma kwukwa na mma ya bụ onye na-anabata ndị mmadụ, onye omume ya pụrụ iche, bụkwara onye nabatara ọtụtụ ụmụ akwụkwọ Nnamdi Azikiwe University nwere nsogbu dị iche iche. Nwa ya ọzọ bụ Maazị Chika Nnebe mere ka amata na mama ya bụ onye nyere ya aka ibido ihe ọ na-eme ma nyekwa ya ndụmọdụ dị iche iche bara ya uru, nke ọ gwara onye ọbụla enwe ezi mmekọrịta ebe ọbụla ha nọ. Maazị Basil Nnebe, nwa ya nwoke ọzọ, kwuru na mama ya bụ onye nwere ịfụnanya, onye na-enete ndị nọ ya n'akụkụ anya, bụkwara onye nwere obi eji agbaghara mmadụ. Ndị ọzọ bịara ịkasi ezinụlọ ahụ obi, ndị gụnyere Maazị Obi Onyekuba yanakwa Chief Sunday Okechukwu, lụtụrụ aka na nwaanyị ahụ bụ ezigbo mmadụ, bụkwara onye Chukwu ji ezigbo ụmụazị wee gọzi, nke ha kpere ekpere ka Chukwu nabata obi ya na ndokwa yanakwa gọzie ezinụlọ ahụ. Odoziakụ Francisca bụ onye eji aha singa nwaanyị wee mara, dịka otu o si agba egwu yanakwa na-agụ egwu. Ọ gbakwara ahọ 74 wee rapụ ụwa, nke ọ mụrụ ụmụaka 6, ụmụ nwoke 4 yanakwa ụmụ nwaanyị 2. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.